n'iji wee gaa n'iru ịfụ na a na-enye ndị mmadụ ihe ha chọrọ igosipụtakwa na anyị maara nke ekwe na akụ n'ọnọdụ ọlụ anyị bụ ịgbasa ozi na izirịta ozi. Ụlọ ọrụ Anambra Broadcasting Service achịkọbago ọgbakọ otu ụbọchị nke ha ji wee chịkọta isi ọnụ ha na ndị anyị na ha na-azụrịta na ndị anyị na ha na-emekọrịta ihe bụ ndị nke nọ na Lagos na gburugburu ya. Dịka Managing Director ABS Sachido Obidegwu si wee mee ka amata na nke a bụ iji wee chigharịta uche kalịa ụka kpaa nkata otu ọ ga-esi wee ka mma n'ebe anyị nọ nakwa ndị anyị na ha na-alụkọta ọlụ ọnụ. Justice Onyemobi si n'ụlọ ọlụ anyị nke dị na Lagos wetara anyị ozi a ka anyị sonyere ya. Ọgbakọ nke were ọnọdụ na Radisson Blue Hotel dị n'Ikeja, Lagos bụ nke ndị sitere n'ụlọ ọrụ dị iche iche bịara, ndị gụnyere Universal Marker, Vision, All Season, SGI nakwa Independence Media Marketers na ndị ọzọga. Sachido kenere gọvanọ nke Anambra steeti bụ ọkammụta Chukwuma Soludo maka inye ABS ohere mara mma iji wee gaa n'iru, wee kwe nkwa na ABS ga-aga n'iru ị na-eweta ebe azụmahịa mara mma nyegara ndị ahịa ya. N'okwu nnabata ya, onye Director nke Commercial Services nke ABS Oriakụ Beatrice Akwanamnye kenere ndị ahụ bịaranụ wee kwuo na ya bụ otu na-aga n'iru ịchịkọba mmemme ahụ ka ha wee mara onwe ha, ka a na-agba ya ajụjụ ọnụ onye Managing Director nakwa CEO Dark Managing Marketing Services Chief Dede Kalu nakwa otu n'ime ndị Managing Director nke Media Field Densil Oriakụ Susan Anafiok ma tokwa ABS maka ịchịkọba ya bụ mmemme, wee kwuo na ọ ga-enyere ụlọ ọrụ ahụ aka ikwudosi ike ma na-aga n'ihu na mmekọrịta dị n'etiti ha na ndị ahịa ya. A nọrọ na ya bụ ọgbakọ wee jụọ ajụjụ ma nwekwa asịsa ya.